Kita kedu onye ọ ya akụziri akwụkwọ? Ebubechukwu. Oge Ebubechukwu si ọmụ bụ Ebubechukwu. Ka ngwọlụ ya trapped. Topic ya bụ trapped. Onye trapped. Trap ihe omini bụ na iwe ahụ jidelie. O jideli iwe ahụ kpọchie nye. O nwerezi ka ọ yara emeghili ahụ. Ibugie. So Gran took the children and the floppy to see an old castle. Ibugie o si Gran Ibugie Mama Vochi Ibulia Mama Vochi Gran Ibulia Mama Vochi Pande kunenye Mama Vochi Ibugie o dube na eje kawajevo nnekutu ụlọ malụ mma castle ne floppy nkịtaba dog aba nkịtaba bụ floppy ke ibe bụ dog n'Igbo dog kwuo nkịta na-enye nkịta sobe na-eje nkịta so ndụ nkịta kwuo nkịta kwuo na aka ụmụkwute nkịta ọgịdịgba nwa nọrọ ana n'ebe a na-ebetu. Kedu ibe bụ dog n'Igbo? Nkịta kwuo nkịta panekwu kwusie nkịta ike nkịta. The children went up and they went up the path to the castle. Nolana. The children went up the path to the castle. Suddenly, Chip stopped. Chip stopped. Chip. Onye bukwa Chip. Nyama onkita nyamara. Nwaba amara onye bukwa Chip ka anyị nene. Osi na ime nwa kwụsị Chip wari. Osi he pointed to a window at the top. Ibulia ọ na-alụ aka n'elu. Ibulia top bụ gịnị? Ọ na-alụ aka n'elu. Ibulia